ọ na-abụ ndela ana ife gbasara the benefit of aja. The next thing ụfọdụ ndị ga na-eme bụ ha na-ajụ m kedu otu fa ga-esi wee kedu aja fa ga-achụ, kedu otu fa ga-esi wee chụ dị aja to gain this benefit na-ekwu maka ya. Kedu ihe bụ aja? Ihe anụ bụ common question people ask. Mana onye ọbụla na-pay attention to nkuzi Ezinwa Amanda na-ajụ ajụjụ ya because the answer will have been there for you. Ị ga-afụgo in my teachings. Aja is simply giving out something to receive something. That is aja. Giving out something that you have in order to receive something that you need. Exchange. Aja abụcharakwa sacrifice. Mana ọ na-awa abịa na-ekwuzi n'oyibo achọwa nearest meaning. Mana ọ bụ na ichekie ihe ndị oyibo kpọrọ sacrifice or ihe ndị ụka or the foreign religions ghọtara by sacrifice. If na ihe Igbo na-eme abụọ sacrifice. Sacrifice is not natural. Mana aja bụ natural. Ndị ụka sị no, give without expectation, give without a reason, give. No, that is not nature. Nature ekuzighị ọrụ gị nke ahụ. Nature teaches you for whatever you need, give out something for it. That is aja. And that is the language of nature. Nature has to give without expectation. So that concept of sacrifice does not actually perfectly define aja. But as well as Igbo achọba comparison, Igbo, English, what is the nearest meaning? A second aja bụ sacrifice. But it's not actually what it is. Aja is about giving something in exchange for something. You can neither give to spirit direct, or you give to humans, or you give to animals, or you give to plants, trees. You give to the large environment. Aja. The first aja mbụ na mbụ onye ọbụla nọ ndụ n'ụwa na-achụgodo ọbụ ume a na-eku eku. Did you know? By breathing, you are on constant aja. By breathing, ị na-eku ume every second. Ị na-achụ aja every second. O nwere ihe ị na-ewepụta n'ime ahụ gị. Nwekwazi ihe ị na-ewelekwazi. That is aja. You give out carbon dioxide, you receive oxygen. If you give out carbon dioxide without receiving oxygen to replace it, what happens to you? Naturally, you nwụọ. Onye ka nji agba gị na aja dị natural. Aja bụ nature. So will somebody be telling you sacrifice, yeah, give without expectation, yeah, give out carbon dioxide without taking in oxygen? Is that possible? Anything you give out is a seed sown to the universe. And it must, what did I say? Must come back to you. Definitely. It is not something of maybe. I am telling you something that is as certain as the sun. N'ihe ọbụla ị nyere must naturally, normal, as a matter of fact, come back to you. Do you understand? Aja is about giving. What are you giving? Who are you giving to? Na mmadụ need repair na iwe were repair nye onye ahụ. Ịchụgo aja.
na agụụ na-agụ mmadụ iwe welu nri inye onye ahụ ka o rie ịma na-echugo aja. Na mmiri na-agụ mmadụ iwelu mmiri nye onye ahụ si ya ṅụọ ọwa aja. That you planted a plant, a crop, or maybe you planted plantain, for example. You were gather manure, tinyere plantain ahụ n'ukwu, go wee nwee ike na-enweta enough manure. Ịma na ọ bụ aja ka ọ bụ. Kpatanụ nji wee gwa gị that the most spiritual activity of man is farming. Farming. Na ịkọlọ ọlụ kịta anụnwa. Ịkọlọ ọlụ. O wee mechaa ebe ịkọlọ ọlụ, ọ bụrụ na afịa na-epu ebe ahụ. Maybe ịkọlụ ji, for example, ebe a na ji gị, afịfịa pụsịa dị a. Iwe ebe a na ya bụ ọlụ a na-ewepụsị doze afịfịa in order to give space to the yam you planted. Ịma na ọwa aja ka ya na-achụ. You are giving out energy. Aja can come in form of giving material something to either mmụọ, to mmadụ, to plant, to animals. Feeding nkịta nọ na be gị is aja. Did you know? Ọ na-ekwu maka aja. People will keep asking, what kind of aja will I do? This and well, you neglect aja every day, every second, and you are looking for big until na apatuoro mmụọ efi. Mana na-achụ aja. Feeding ewu nọ na be gị, ewu ị na-akpa na be gị, ọwa aja. Aja n'iwere ọjị a na ga kpọgọlụ mmụọ, kpọọ mmụọ, maybe for example chi gị, ochi m nke ka m na-agọlụ ọjị a nke nwe ibe nwa na egbe the reason iji agọrị ya dị ọjị iwe we ọjị anụ awọpụrụ chi gị, aja ka ọ bụ. Na ịgbalụ kaikai anụ nwa na chọọchị ịkpọ mmụọ dị otu a, maybe ndị ichie ebe nna m kenekọ ebe ha agbacha ha ikwu tupu wụpụrụ fa mmanya na ọwa aja. Aja can be in form of material offering, making material offering. It can be in form of making a material offering, something that is not tangible. For example, being patient with your fellow human being, ọwa aja. Patient with your fellow human being. Tolerance. Tolerating your fellow human being that gets on your nerves or that does not deliver as you desire. Ịchọrọ ka onye anụ aga sie ike mana o ji nwa ya na-aga ibutu obi. Nwere onye ahụ ndidi o ji nwa ya na-aga ị na-ese. Bearing with the aged, ọwa aja. Caring for the sick, ọwa aja. Sympathy, ọwa aja. Aja erike. Aja riri nne. Giving out something, maybe material relief to someone, ọwa aja. N'iwere ọkụkọ kịta anụ akpọkuo chi gị, gbuo chi gị ọkụkọ, were ọkụkọ sie nri ndị mmadụ rie, ọwa aja. Aja erike. By all means, nwanne, chụba aja. Chụba aja. When we talk about aja otu a, maka na asụrụ ya n'Igbo, akpọ ya aja. People's mind goes to something else I don't know. When you talk about aja like this, ihe ndị mmadụ na-echebụ, when you carry nzu, edo, ọjị, and ewu, you go to arụsị. Asị na ị na-efe arụsị. That is people's mindset about aja.
They forget that the everyday living is all aja. Ekenekwe ngo. Gwa boy na ajuma I am expect na that na this video get many views. And only 20-something view can na for here. Tomorrow na mpukwa ndekwa the benefits of aja. Na aja na-egbu ụzọ, na aja na-eme ka mmadụ na-enweta ego ka ego na-abịa na mmadụ, na aja nwere ike ịgwọ mmadụ ọrịa, na aja nwere ike ime nwata nwaanyị topụtagoro ịnụ di na aflọ di, ịchụ aja nwere ike ime social lady ọnụpụ di. Ndekwa eketa anụ people will start flooding my inbox. Ezinwa, because also thing you wrote, tell me what kind of aja can match to achieve it. Here in this video, there's no particular aja. You won't know this one particular aja you achieve so thing. By all means, na achu aja obuna luluga haka. I have to stop here. You want to see a pinyaka share button, share it massively. I only try to share na aja salaka ya na achu ana obi aja salaka. This one salaka ya na-eme. Ịmakwa na ọwa aja ka ọ bụ. I will need you saying you chat me on WhatsApp 08032477868. N'i nwetara ozi Ezinwa Anaedo, iwe nye aka wee share ya ka ndị ọzọ nwetakwa. Ịmakwa na ọwa aja. Ndị mmadụ na-eche ntị ka m gwafa ha ji egote efi gbuoro mmụọ ka ama na ha achụọ na aja before feme. Kenekwe m ọnụ. Daarụ ka ọ dịgodụ.